Anabatago Chief Thomas Okonkwo nke Urualo Village Enugu Ukwu na kansụl ime obodo Njikọ Ọka n'otu Ọzọmkpu Enugu Ukwu na Ụmụnri Society. Ya bụ mmemme bụ nke were ọnọdụ na ngwurube ya dị n'Enugu Ukwu Community ma bụrụ nke ndị nnukwu mmadụ si n'obodo a nakwa n'ebe ndị ọzọ bịara. Onye ụlọ anyị bụ Chukwuemeka Modele ngara ya bụ mmemme wee kọrọ anyị ka o si gaa. Ya bụ mmemme malitere mgbe Ọzọ Okonkwo jiri ezigbo egwu omenala nabata ndị ọzọ ibe ya na be ya mgbe a na-echi ya Ọzọmkpu. Onye isi ndị ọzọ na obodo Enugu Ukwu na Ụmụnri bụ Maazị Raphael Okafor gwara ya ka ọ gbaa mbọ debe iwu niile na-achị otu ọzọ na Enugu Ukwu na Ụmụnri, nke gụnyere na ọ ga na-ekwu eziokwu, wepụ aka n'ihe ọjọọ ma na-akwalite udo na agamniru na Enugu Ukwu nakwazi Ụmụnri. Maazị Okafor kọwara Ọzọmkpu dịka echichi kacha echi niile a na-echi mmadụ na Enugu Ukwu nakwazi Ụmụnri, ma mekwa ka amata na onye ọbụla a ga-echi ya bụ echichi ga-abụ mmadụ na-akwụba aka ya ọtọ, na-ekwu eziokwu, nwee ezigbo agwa ma bụrụkwazịa onye megoro obodo ezigbo ihe. N'aka nke ya, Maazị Ọzọmkpu Okonkwo, onye aṅụrị ya pụrụ iche n'ụbọchị ahụ, bụkwazie onye aha ọzọ ya bụ Akụ Enwebe nke mbụ na Enugu Ukwu na Ụmụnri, kwere nkwa na ọ ga-edebe iwu niile na-achị otu ọzọ n'Enugu Ukwu na Ụmụnri ma gakwa n'ihu na-enyere obodo aka dịka o sibu eme. N'okwu nke ha, onye jikwazi ọkwa onyeisi oche ndị ọzọ na Enugu Ukwu nakwazi Ụmụnri bụ Ọzọ Dennis Anekwe nakwazi odeakwụkwọ ha bụ Ọzọ Jude Ekwunife kọwara na ọzọ Enugu Ukwu na Ụmụnri bụ ndị nna nna ha bụ ndị hibere ya ma bụrụkwazịa ihe ha na-enye ndị jere obodo ozi, nwee ezigbo agwa, na-enyekwa aka na-edozi obodo ma mee ka amata na ị na-enye ya ndị tozuru ya bụ ụzọ esi na ya bụ ihe anwụnarịghị ha n'aka ma bụrụkwazịa ihe a ga-eji wee na-edozi obodo, na-agbakwazi ndị mmadụ ume ka ha gaa n'iru na-arụrụ obodo ọrụ. Ha kọwara Ọzọ Okonkwo dịka ezigbo mmadụ bụ onye ejiri inyere obodo aka wee mara ma bụrụkwaziara onye gbanwegoro ọtụtụ ndụ ndị mmadụ. N'aka nke ya, onye na-anọchite ọgbọnta nkwado Njikọ Ọka nke mbụ n'ụlọ nzukọ omeiwu steeti a bụ Maazị Chidi Ibemeka kelekwara Ọzọ Okonkwo na ya bụ Ọzọmkpu echiri ya ma yọkwa ya ka ọ gaa n'ihu na-emekwa ihe ndị eji mara ya na ya bụ obodo ma na-enyekwaziri ụmụ ogbenye aka. Emechakwara na ọzọ ya Igwe Enugu Ukwu na Ụmụnri bụ Igwe Raf Ekpe nọkwaziri na ya bụ mmemme bunye Ọzọ Okonkwo asambodo nke gosiri na a nabatara ya na otu ọzọ ya bụ obodo. Site n'Enugu Ukwu, abụ m Chukwuemeka.